Ndị be anyị ekene m unu, ndị be anyị ekene m unu nke echi nyezọrọ unu. N'ụbọchị taa ka m kọwapụtapụrụ unu ihe ndị mmini be anyị na inwe kọlin ịlụrụ Chukwu ọrụ, inwe kọlin ịlụrụ Chukwu ọrụ, ihe mmini na ihe meminiri. Nke mbụ na inwe kọlin ịlụrụ Chukwu ọrụ dị ihe niile, dị sọmmiri ihe niile bụ helping humanity, inyerụ ndị mmadụ aka site n'ekpere, site n'onyinye. Mmadụ one nwetago nzọpụta site n'aka gị, mmadụ one nwetago enyemaka site n'aka gị. Ọ bụrụ na ị na-ekpe ekpere, ịnọrọ kpeta ekpere, ị na-ekpere ndị mmadụ ekpere, na-ekpere ụwa ekpere, na-ekpere ndị ọya ekpere. Ọ bụrụ na ị nwere ego, ị na-eme arms giving, na-enyere ụmụ ogbenye aka, na-eje ma motherless baby, na-evisit ụmụazị ndị alụ adịrọ, ma ndị enwe nne enwe nna, na-enyere ikwu na ibe aka, o wee na-adaba. Mana ihe ndị mmadụ na-asịzi taa na enwe kọlin. Nke mbụ, imegide ịhapụ biznes ị na-eme, iji hapụ biznes ị na-eme jeze nọrọ ofu ebe si na inwe kọlin. Ịzụkọta afịa, afịa ga-ara agazi ọfụma, isi na inwe kọlin. Ọ bụrụ na skuul ka ị na-eje, ị na-ada, ị na-emezi ọfụma na skuul, esi na inwe kọlin. Ọ bụka ka m na-akụzi o, ijeze nọrọ ofu ebe na ị na-etiwarụ ndị mmadụ ụzọ, na ịbụzi pastọ ma na ịbụ brọda, na ị na-eme ekpere, na ị na-etiwazi ndị mmadụ ụzọ. Onye akwụkwọ ekwela agụ bịa na nke gị, na ikpecharị ekpere ọmụma akwụkwọ, mana gị nwere onwe gị ma akwa akwụkwọ o. Onye biznes ya ada aga ọfụma, ya bịazie so siji ka biznes gaba ọfụma, mana gị nwere onwe gị oge ị meriri biznes, ọ nwere ihe mma a na-akọ na ya. Ịghọta na ọbụka ka m na-akụzi, ọbụkwa nke ahụ na inwe kọlin. Inwe kọlin ebe ọbụla ị nọ, ihe nke m na-akụzi bụ na ebe ọbụla ị nọ, obodo ọbụla ị nọ na ya, iyi ekpe ekpere, ekpere ga-aga. O nwere ebe ị nọ kpee ekpere gị, Chukwu amanụ ekpere gị. Ị nọ obodo oyibo, ị nọ na Naijiria, ebe ọbụla ị nọ ikpe ekpere, Chukwu ya aza gị ekpere. Ị nọ na-eme ihe ị na-eme, ọ bụla akwụkwọ ka ị na-agụ, ị na-agụ ya. Akwụkwọ na ị na-agụ akọ na biznes ka ị na-eme, na ọrụ ka ị na-arụ, ị na-arụ ya, ahapụ na ya na-eme ihe ị na-eme. Ọnya ka m na-akụzi. Ọ bụrụ nke na inwe kọlin, esi na inwe kọlin, hapụzi ọrụ ị na-arụ, hapụ obodo ebe ị nọ na ya, naba na Naijiria ma ọ jee na vileji dị n'ọrụ, si na inwe kọlin. Ọ bụrụ ụdịrị a nke m na-akụzi o. Oke ndị be anyị ekene m unu, one love. Oke ọmụma brọda Peter ọ dị na Sanko FM Ezemmuo, esi na Los Angeles, California, USA, hotelụ nke wee na-asụ nke emesịa na one love.